magi hije menumu kemunego na baburu nudo isi magi hije menumu kemunego na baburu nudo isunemu na gije guludo nija kushudo mumineme isunemu na gije guludo nija kushudo mumineme ofisu mama mabialebem ne mama mba mosu ofisu papa mabialebem ne papa mba mosu nchoke munye mumu nemeka isomunari ya chogi ya mmemenu madibe mi homa isomunari ya chogi ya nchoke munye nu mama meka isomunari ya chogi ya mmemenu papa mi homa isomunari ya chogi ya beni munena muforo munenya nehe moro mumehe hiru mehe nyerumike mujalo mawai megbe munego bare buko na ikwero panani jibunudo mbalugo giba wonjagala mbalugo giba wonjagala nende pase togo nivunga mama mendo na bangba na funagoma mendo na funinyo na funagoma ija fuma di beguna nyao kamishi fumu nanya na chiku sanyi fumu wani nanyao bamosu ne madi begu na funogoma mende na gbaninyo na funogoma me paso togu ne funuga mama mama di begu nenya o kishi fumu nenya na chuku sura ifumu wani nenya o eshitemu na gibu nulo no kumu na gwaga nuga juganya eshitemu na gibu nulo no kumu na gwaga nuga yegeye eshitemu na gibu nulo no kumu na gwaga nuga juganya eshitemu na gibu nulo no kumu na gwaga nuga yegeye na bu kwapu iko monye njagala na bu yoni iko monye njagala amu buji ne nwunye nebu na nne na mama gwara m n'anya na nne ji m na onye m nsogbu mana enweghị n'ikwerekwe na nne na mama gwara m n'anya na ọ bụ tu m na-enye m nsogbu mana enweghị n'ikwerekwe ite omega ngwa ma njere me nne na-agba agbaba gị n'anya o kokwu mụ na-ekwu udo gị na ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme ya ịganya ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme ya ịganya ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme ya ịganya mmadụ ibe gị na-afụ n'ọgọma ndụ pasịtọ gị na-evu n'amụma ma ndị na-afụ n'inyo na-afụ n'ọgọma ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme ya ịganya ọsọgụ na nke ya ịgbamosu ọsọgụ na nke ya ịgbamosu ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme ya ịganya ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme ya ịganya fụmama dịbe gị n'anya o ka isi fụ onwe ogu n'anya na chukwusa anyị fụm onwe anyị n'anya o
agabije di nọrọ ọnọdụ ụwa gị mmadụ ibe ga na-eligide agabije di nọrọ ọnọdụ ụwa ichere ihe ọjọọ iji eme mmadụ ibe gị ọ na-ebuje ego n'ime ihe ọjọọ ọ na-ebuje ego n'ime ihe ọjọọ ọ na-ebuje ego na mmegbu mmadụ ibe gị mgbe olebe ije nweta onwe gị na-ejigo dị n'okwu na-ejigo gbamotu dị n'obutugo dị n'okwu n'obutugo gbamotu mego na-ejigo dị n'okwu na-ejigo gbamotu mmadụ ibego ga na jọrọ njọ na pasịtọ ogo na-afọ n'ogo ma mmadụ na-agbanyo na-afọ n'ogo ma mmadụ ibego na-enya o ka ishifo onwe ogo na-enya na chukwusanye ifom nwaanyị na-enya o echite mụ na gị bụ n'ụlọ na okwu mụ na-agwa gị anụghị eju gị anya echite mụ na gị bụ n'ụlọ na okwu mụ na-agwa gị anụghị eghe gị eghe echite mụ na gị bụ n'ụlọ na okwu mụ na-agwa gị anụghị eju gị anya echite mụ na gị bụ n'ụlọ na okwu mụ na-agwa gị anụghị eghe gị eghe na-abụ mkpọkọ iko monye njagala na-abụ ihe na iko monye njagala aha mụ bụ di na nwunye na-ebu na ndị na-ama gbagwara m n'anya nene ji m na-enye m nsogbu mana gwaghị n'ikweghị ekwe na nne na-ebe amụma gwara m n'anya na ọ bụ nna ji m na-enye m nsogbu mana gwaghị n'ikweghị ekwe ite omego ngwa ma ijere me nne na-agba agwagwa gị n'anya okokwu m na-ekwu doghe na ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme gị ịganya ọ bụ enweghị uche na-enye gị nsogbu ọ bụ obere uche na-eme ya ịganya mmadụ ibe gị na-afọ n'ogo ma ndị pasịtọ gị na-efu n'oge amama ma ndị na-afụ n'inyo na-afọ n'ogo ma ma ndị na-agba mgba na-afọ n'ogo ma ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme ya ịganya ọ bụ enweghị uche na-enye gị nsogbu obere uche na-eme ya ịganya mmadụ ibe gị na-enya o ka isi fom ogu na-enya na chukwu sanye ifom nwaanyị na-enya o ọnụfi na-agwa m bụ okwu asị na ndị na-agba agba gwara m n'anya sị m na na-eji m ma amosu mana gwaghị n'ikweghị ekwe ọnụfi na-agwa m bụ okwu asị na ndị na-ebe amụma gwara m n'anya sị m na na-eji m ma amosu mana gwaghị n'ikweghị ekwe ite omego ngwa ma ijere me nne na-agba agwagwa gị n'anya mokwu m na-ekwu doghe na nwaanyị m lụrụ alụ mụ na anabọ gbara ekwo anyị gbara ekwo gbagba ekwo kwe nkwa na anyị jebu n'udo oru oge ikpeazụ iche nje ga na-eje na ha ndị amụma eje na ka ndị obodo ga eje na ka ndị inyo gbaa ma menya be m ha iche ọna m na gị jebu n'udo iji akwụsị udo omi na-eme iche ọna m na gị jebu n'udo na iji akwụsị udo omi na-eme nne m abịaghịbe m mena m abịaghịbe m na m lụta nwaanyị cheta na m na gị gbara ekwo o ịchọna mụ na gị je ebu n'udo iji akwụsị udo omume ị na-eme ịchọna mụ na gị je ebu n'udo iji akwụsị udo omume ị na-eme ịchọna mụ na gị je ebu n'udo iji akwụsị udo omume ị na-eme ịchọna mụ na gị je ebu n'udo iji akwụsị udo omume ị na-eme nne m na mmụọ fọrọ mụ n'anya na ha mụrụ ọmụma ma ha nyere m ike m ji alụta nwaanyị wezite m na m gbara akwụkwọ na ikwere nkwa na anyị njebu n'udo ịchọrọ ile m na gị jebu n'udo na iji akwụsị udo omume ị na-eme echite mụ na gị bụ n'ụlọ na okwu mụ na-agwa gị anụghị eju gị anya echite mụ na gị bụ n'ụlọ na okwu mụ na-agwa gị anụghị eghe gị eghe echite mụ na gị bụ n'ụlọ na okwu mụ na-agwa gị anụghị eju gị anya echite mụ na gị bụ n'ụlọ na okwu mụ na-agwa gị anụghị eghe gị eghe
akpabala echiri ikpaba ye pastor n'enye awu hiba aga na-eche bịa keke mgbọgọ hao ole na-eme ha ni anyị ọgwarụ ma ga-ekpokwa ome hụnje omebe agba ekwe ọnụ ọ pụbarunu ọ da na egwu na-eke ọha na ndị ashwa ya nte nwenu dịka tijumọ bụgo ndị nya agbalị gburu laitaz ndị nya agbara ma abịa jighe laitaz ka ọ bụghị nya apịkagbo menọrọ aji laitaz kọbaga mụtinu munye ha chikpo omero ha ya itaz igwe siri na ọ bụ ezigbo pastọ bụ ha chọrọ na-ebu ezigbo pastọ n'akụkụ ka n'ụlọ ekwo ọ bịatagba anyị anyị sụfọ ya alụmagoro avọ ya logoro Pardon me. Papa, pardon me. Pardon me. Make us pardon you. My